iji wee gaa nnọọ n'ihu ịkwalite ezi ọnọdụ ahụike site na gburugburu dị ọcha ka ya bụ otu gbanụgbanụ eguzobere na steeti a maka ịkwalite ezi ọnọdụ adịmọcha na ọka bụ isi obodo steeti a ji wee gaa n'ihu n'ịchịkọba njem ngagharị n'ebe dịgasị iche iche iji wee kọwara ndị mmadụ mkpa ọ dị ịkwalite ezi ọnọdụ adịmọcha. Joseph Egbeọcha wetara ozi a kọwara na ya bụ njem nke ha kpọrọ dobe ọka ọcha bụ nke ha malitere site n'ahịa nkwọ Amenyi wee ruo ahịa Eke Ọka ma wetazie ya n'isi njedebe na Amọbịa. Gere akụkọ ahụ ka ọ ha n'uju. Ndị bi na mpaghara ebe ahụ nakwa ndị na-azụ ahịa na mpaghara Eke Ọka okwu ka osote aka na-achị steeti Anambra bụ dọkịnta Onyekachukwu Ibezin nọrọ dọọ aka na ntị na ọchịchị gọvanọ Soludo agaghịkwa agazi n'iru gba nkịtị ka ndị mmadụ na-ekpofu afịfịa aghara na mpaghara ahịa Eke Ọka na ndị ọrụ gbanụgbanụ Ọka Capital Territory Development Authority ACDA bụ ndị enyegoro ikike ka ha nwụchie ma taa ahụhụ onye ọbụla na-ada ya bụ iwu. O kwere nkwa na gọọmenti ga-aga n'iru na-eme oke ya iji hụ na ọ dịrị ndị ọra mmadụ na mma ma gbakwunye na idebe Anambra ọcha abụghị nke a ga na-eme sọọsọ ụbọchị ewepụtara maka mkpocha na nzọcha n'ọnwa ọbụla. Na ntụnye nke ya ka onye ji ọkwa managing director nke Ọka Capital Territory Development Authority ACDA bụ Maazị Osi Onuko nọrọ kọwaa na ya bụ amụma dobe ọka ọcha bụ nke gbasoro ebumnuche gọvanọ Soludo iji hụ na Anambra steeti bụ nke dị ọcha malite n'isi obodo ya bụ Ọka. Maazị Onuko bụ onye nọkwa dịka onye isi oche otu Anambra State Committee on Clean and Green Ọka kọwapụtakwara na gọọmenti ga-aga n'iru na-eme oke ya site n'iwepụta ebe a ga na-ekpopụta afịfịa ma gbakwunye na enwere ọtụtụ uru dị n'idebe gburugburu ọcha. Ka ọ na-ekele gọọmenti Anambra steeti maka ịgba mbọ ịhụ na mpaghara Ọka bụ nke dị ọcha, ka onye ndu ndị ahịa n'afịa Eke Ọka bụ Oriakụ Chinwe Ezigwe nọrọ kwe nkwa ndonye ukwu nyere ya bụ amụma gọọmenti site n'iguzobe otu gbanụgbanụ ga-ahụ na ndị mmadụ na-eme dịka iwu siri chọọ, ebe ọ yọkwazịrị gọọmenti ka ọ gaa n'iru wepụta ebe dịgasị iche iche a ga na-ekpokọba afịfịa iji nyere ndị mmadụ aka ime ka iwu siri kwu. Ndị ọzọ kwuru okwu na ya bụ mmemme gụnyere Maazị Ikechukwu Okoye nakwa Oriakụ Blessing Okoye kpọrọ okwu ka a na-eme ngwa ngwa n'ikpopụ afịfịa niile atụkọtara ọnụ iji gbochie ọya na-efe efe nyere ndị mmadụ. Site n'Ọka, abụ m Joseph Egbeọcha maka akụkọ ụwa ABS.